Gọvanọ Chukwuma Soludo ekelego ndị ọrụ nchekwa dị iche iche maka mbọ ha na-agba n'oge ekeresimesi a. Gọvanọ Soludo nyere ya bụ okpe ekene oge ọ na-ezi ndị Anambra ozi na nso nso a. Onye nta aka anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ. Gọvanọ Soludo kpọrọ oku ka enwekwuo ebe a na-emega nnyocha n'okporo ụzọ dị iche iche dị n'Anambra, ebe ọ gwara ndị Anambra ka akaba ahụ na-enye ozi nyegara ndị ọrụ nchekwa. Ọ gara n'iru kwuo na gọọmenti ya kere ajị n'ume iji wee weta ezi ọnọdụ nchekwa tọrọ atọ na steeti a ka a na-agba ekeresimesi ya nakwa ma mgbe a gbasara ekeresimesi. Gọvanọ kwuru na ndị omekome chọrọ ka ndị ọrụ nchekwa si n'okporo ụzọ dị iche iche na steeti a pụọ, ma kwe nkwa na n'ihi nke a gọọmenti ya ga-aga n'iru ịma ka a ga-esi wee wetakwa ebe a ga na-emecha nnyocha dị iche iche na steeti a, tinyere ihe ndị ọzọ iji wee weta ezi ọnọdụ nchekwa na steeti a. Ọ gara n'iru kelee ndị na-etinye aka iji wee mee ka steeti Anambra jụọ oyi, ọkachasị ndị ọrụ nchekwa dị iche iche bụ ndị tinyegoro ndụ ha n'ọrụ ha na-arụ. Gọvanọ Soludo kpọrọ oku ka ndị omekome ka zogasịrị n'ime ọhịa dị iche iche pụta n'ihi na gọọmenti ya nwere ezi amụma ha nwere ike itinye ha na ya. Site n'Isuọfịa, Ejike Abana maka akụkọ ụwa ABS.